ndị be anyị daalụnụ. Ịma na ada m nwaanyị win scholarship, so mmenye unu tips elada unu nwaanyị si ga-ewin ma ọ dị ọkpara unu ụcha ntị maka ihe ọma meeli mmadụ ị ga-achọ ka ndị ọzọ nwetakwa unu aghọtago. So ịma na m bịa post onye, so a na-asị m congratulation, daalụnụ ndị na-asịkwa m congratulation. O nwere ndị nọkwa na-aba mba sị na m kwesịrị ipost, ọ bụrụ onye ọbụla dị happy. Yes, ọ bụrụ onye ọbụla ga-adị happy, mana ọtụtụ dị happy. Ihe niile emechego ịghọtago, ọtụtụ dị happy. Ọ bụ mkpụrụ mmadụ na-abụ n'ịtọ kwọtọf ndị na-epost kweni moto fama akaụntụ statement ebe billions juche, nwee ndị na-epost ụlọ achievement fa mana fa ama ngwa unu ka fa si wee ịghọtago wee kpata ego ahụ tinye unu na line biznes ahụ ka unu nweta, mana fama achievement fa ebupụta na-egosi ụlọ expensive car, mana ihe ha kwesịrị ime bụ ịgwa unu ka fasi wee nweta ihe ahụ line biznes ahụ etinye unu na ya. Ịma na a na-abụ mfụkwa ngosi unu onwe bọsị ngosili unu maka forest ịghọtago. Onwe nwanne m ji na-eme ekikwa ezigbo ego, so m bịa kọwakwala unu maka forest. So scholarship a nwa m win, ọ ga-aga na Oxford University ịghọtago. So and ọ ya na-akwụ ụgwọ. Ịma na western world ịbịa na-enwe grade 8 na 9, ọ bụ ya bụ kpotekolo enye gị talented child, gifted child ịghọtago, exceptional child enye gị ịma nkwụ ụgwọ akwụkwọ. Ndị ọzọ ga-agụkwa akwụkwọ ịghọtago, ndị ọzọ ga-agụ akwụkwọ, gọọmenti ga-enyefa loan ịghọtago, nyefa maintenance, mana fa mechie fa alụbazi ọrụ fa akwụghachibe. Mana ndị a bụ talented, gifted, exceptional fama nkwụghachi fa ga-agụ ya n'efu nya totally free. Ọ bụrụ nke scholarship half ka m kwụọ half ka m rapụrụ gị half, mba fa ga-agụ ya na totally free ghọtago. So ada m nwaanyị so na ndị ahụ ga-agụ ya na totally free, enye gị special tie, nye badge a ga-abụ na-aga n'ụzọ onye fuli ya ịmago ebe ọ bata akwụrụ ọtọ ebe nya ọ bụ na oche ejugo onye ọbụla akwụrụ ọtọ ọ ga-anọ ana tupu ndị ọzọ anọrọ. Ọ ka esi eme ndị bụ gifted na talented unu aghọtago. So mmenye unu tips na clip ụcha na ntị. Nke mbụ, ị ga-eme timetable na be gị na di gị ga-agba mgbado n'ukwu wee dị ready nya ka unu zụọ ụmụ unu ka unu si wee chọọ unu aghọtago. So ime timetable isi na eke unu si gaa na-eme, o nwere ike isi 4 kwụọ ibido mebe ihe abalị ịghọtago, imebe ihe abalị 5 kwụọ ilibe ihe abalị 6 kwụọ 6 nke mgbede unu bido gụba akwụkwọ, inye ngwa akwụkwọ 2 hours. So ana m eme mgbe niile 2 hours. O nwere ndị na-aha ya ndị nkụzi, ọ bụrụ na ya na-emenwu ya na ọrụ gị ji gị chinchim ịmago jidesie gị ike, inwe ike ị gara abịa nọrọ ana na-akụzi n'ụmụ gị. Ịha ya ndị nkụzi, ịchọọ ndị nkụzi ma akụzi sayensị, maths, English, ịchọọ fa ị na-akwụfu ụgwọ ịghọtago. So fa na-emeli gị, mana ọ bụrụ na ị ga-emenwu ya imenye n'aka gị na di gị. Nke anyị bụ ọ bụ mụ na di m melie, anyị bịa anyị kee ụmụazị ka ọ na-akụzili onye for 2 hours everyday. Ụfọdụ kwa ịma mmenwu ya everyday ọtụnwakwa ọ bụ ịghasị chịkọnata ya maka iwu idegi ededebe n'akwụkwọ. So ịma nchọ ka iwu ahụ ghasa. So o nwee ike onwe ka ihe si wee dị natara n'oge, o nwee ihe dapụta ma ọ bụ o nwee ihe ime o nwee ike imenwu onye 3 times in a week ma ọ bụ 4 times in a week ịgbanigo. Ọ bụrụ na ị ga-emenwu ya menye week niile ma 5 times, at least no 3 times in a week. Ịchịkọnata ụmụ gị na-akụzili ihe for 2 hours. Email famasi taa, echi sayensị, echi English, and ọzọ bụ ibupụta akpa akwụkwọ fa jụọ fa ma fe nwe assignment. Ọ bụrụ na fa nwe assignment ibido na assignment mebe, ọ bụrụ na fe nwere assignment iwepụta nke gị. O nwere online dị iche iche ị ga-subscribe, like anyị na-achọ MyMaths. O nwere site a na-akpọ MyMaths, ị gaa na ya. O nwekwe nke a na-akpọ 5 a day ị gaa na ya, ma ọ bụ o nwekwe nke a na-akpọ BBC Biza ị gakwa na ya. Ị gaa na ya BBC ahụ ọ nọ ọnọdụ ka klaasị niile nọ na ya. So mbọsị fe nwere assignment ibupụta nya, mana ị ga-asị taa bụ English, taa bụ Maths, ị ga-edechi ede unu na-akụzilifa ịghọtago. And ịbịa ofu n'obodo oyibo di gị nụọ gị ịbịa
nọlụ na-amụ nwa ịghara akwụchapụ gaba ọlụ maka be gị ga-eghele oge ụmụ gị ama mma ihe ha ga-eme maka o nwere onye na-achịkọnatafa ịghọtago. So ị ga-anọlide tupu m wee gaba ọlụ gaba akwụkwọ. Nwa m nke ikpeazụ dị nnọọ ebe 5 years nke ikpeazụ ifu gị. So ị na-eme na ịbịakwa obodo oyibo ozugbo ijebe gụba akwụkwọ ọ fịakwala arụ ole esimi ị ga-akpọta med debe maọbụ na mama gị nọ inwe ike na-agazi. So o nwere ike ọ bụ gị na-akụzi nkụzi ahụ mbọsị ahụ di gị n'anya oje mekunete nri ọ pụta obupụta unu lie maọbụ ọ bụ gị na-eme ọ na-akụzi maọbụ unu na-abụ nwa efe ịma na 4 children ka anyị nwe. So bifo ịkụzichela onye ekụziela onye chi eji o nwere ike isi ya ngwa kụzibela onye ka nkụzibela onye nyanwa na-akụzila onye na obi ọsịsọ nke a ụmụaka gị tozie duto na ịkụzili ihe inwe ike isizia oke na ị na-ejezi ọrụ ihere adị na-emechezi nke tọcha anyị kụziela onye ịkụzichelie for 1 hour imebezie nke gị. So unu ga-ewe ya asị routine na bụ unu na-eme gbado anya ma unu ekwene ka ọ ghasa ọchị ịghasa unu chịkọnata ya ọchị ịghasa unu chịkọnata ya ifu gị. Nke abụọ gị bụ onye Igbo ị ga-eme ka ụmụ gị sụọ Igbo nye a nyefe afọ Igbo maka a sị na ụmụaka na-asụ home language na fa na-eme ọfụma. Research prove mgbe nna m ụmụaka m dịcha obele anyị na-eje na children center. So ndị ọcha gwakwala anyị si anyị mee ka ụmụ anyị sụọ asụsụ be anyị na ọ dị mkpa na fa na-adị intelligent dị talented eche na asị. So ifụrụ na ọbụla eziokwu ọkwa nwanne ụnyaa bụ Thursday ka anyị ji enu na akwụkwọ wee na-asụ na nne ndị dị talented dị gifted na fa ga-aga university free. Nwa m nọ ya ndị onwe onye Zimbabwe nwekwa onye Ethiopia ndị fancha na-asụ home language. Ọ bụ ya ka m jisi ka m bịa gwa unu ka unu mụta ka unu ghara ime ka oke anyị na-efu. Ọ ka mma na oke anyị efuru na bụ nwa gị sụọ be gị sụọ oyibo ọ ga-aka mma ọ ga-anọ na advantage ọfụma nya unu atụzi n'ụjọ si na nwa unu ga-adị lokal ọma ndị lokal ndị ọzọ unu ga-anapụ ụmụ unu smartphone unu ga-enyefe akpụrụka fon. Ọ bụ akpụrụka fon ka ụmụ m ji mana fanwe desktop faji agụ akwụkwọ ma iPad and fabi ịgụ akwụkwọ ịghara arapụfa ị ga-anọlụ n'azụ fa chinchem ịghọtago. Ị ga-anọlụ solu na-akụzilifa ifu na fa na-eme maka fa eme baa na saịtị ọzọ. So ị ga-adị sure na ị na-anọ nso si nee taịm akwụkwọ taịm ahụ luru gbanya m agaba nee taịm nri taịm ahụ luru gbanya m agaba. Inwe ike ma ibitchenye ọfụma mana ị ga na-atrai ka ibitie dị taịm onwe mbọsị ibitirie ịrapụ ịma nwe mwute ịrapụ mbọsị ọzọkwa ịtrai ya. O nwere ike every other day ịtrai ya bitie nye bọsị ibitire dị taịm ịrapụ ya. So ụmụaka mmadụ m nwaanyị a win scholarship kịta o jenuru egotenuru mmadụ ya bịa kụzielie ya ma ọ bụ jee lesson mana onwe ndị nne na nna na-spend nnukwu ego na-akwụ 100,000 200 700,000 wee na-asị ka ụmụ fa ga wee mụta akwụkwọ ka fa wee nwee scholarship ahụ. So ndị ọzọkwa jọgburu onwe ya bụ na ndị be anyị ụmụ nwaanyị na-asụrụ ụmụ fa sọsọ bekee ka fa wee chapụta wee nwee scholarship wee dị mma. Ọ bụrụ ihe dị mma fa agara eji nwee wee menwunye kama ya fa adagharị azụ. Unu emezinye ụmụnne biko ịnụọ nwaanyị ị ga-ajisi ike kọwalị ya si ya na ịchọkwa ka nwa gị sụọ asụsụ Igbo nye asụnalị asụsụ Igbo maka ọ bụ di m si ma asụkwanala ụmụaka oyibo na fa ga-amụta ya n'ụlọ akwụkwọ dịkwa bright ka asụ olufa be anyị ka fa chetekwe be anyị maka isi olufa sọsọ oyibo fa ya kwa echetezibụ unu fa ga-atọzikwa n'ije fa ama nkwezi na mbọsị ya asị ka na fa ama nna maka fa ga-adịzi left out ma fa luo na nna fa adịzi ya ka foreigners ịghọtago. And di gị gwa gị ikwele ime di gị obe maka imere di gị obe onye bụ na ọdịda ga-ebidogokwe maka ụmụ nwoke maala ihe fa na-afụ ihe dị n'elu ịma mfu fa kwuo onye ikwete maka asịsị mee di obe ịmago respect ye di. Ọ bụrụ na ị nara respect di gị ịma na ọdịda ga-ebidogokwe ọ gwa gị sị ga-asụzinala ụmụaka bekee ịma nsụzi imechi ọnụ ibido sụbala ụmụaka Igbo ịghọtago. Maka a sị na di gị fụ gị n'anya o ji wee bịa nụọ gị ifu gị Chukwu kwulie n'akwụkwọ nsọ si ụmụ nwoke fụ nwunye fa n'anya den ụmụ nwaanyị nye ụmụ nwoke respect. So
ofugo gị n'anya wee bịa nụọ gị ọkpọrọ gị asị maka ọtụtụ ụmụ nwaanyị nọ n'ụrọfa so onye ọbụla nụ gị afụgo gị n'anya ị ga-emente ya ka ọ fụrụ gị n'anya na-aga maka idisrespekt ya ọnya bụ na ochenji wee kpọba gị asị i wee bido taba afụfụ so ọ sị gị gaa tụnara ụmụaka Igbo bekee ịsụ na maka ịsụọ ịdagokwa ihe and ihe o mee gị tie and ịgwa nwunye gị ngwa na-abụ si anyị asụzinala ụmụaka bekee ya ọnya o kwere ikupepụ ya ọnụ ahụ o ji asụ bekee ahụ ikwu onye ọkpọ n'ọnụ duga ka o wee nwee ike ghọta maka ụfọdụ imetụrụ mmadụ aka n'arụ ọ nara anụ ịghọtago ụmụ nwoke so mana ọ bụrụ na ị chọrọ ịkụ nwunye gị duga n'ọnụ kupe enyi ọnụ ọ bụrụ na ị chọrọ ime ihe ị ga-emebi ịkpọ n'anya be nna ya ma ọ bụrụ na o kwere anụlụ ka okwu na-anụgo so unu bido mmebie ka ọ dịla anyị na mma ka oke anyị ghara ifu maka ụmụ anyị ọ bụrụ na fa sụrụ Igbo kịta anyị na-amụchachafa na-achịkọnata asị ndị Igbo nne na nna anyị sụrụ anyị Igbo anyị ji mụta na-asụ Igbo so ịdị na-ezi ụmụ gị ọ bụrụ na ị sụrụ ọlụfe Igbo ihe ga-eme bụ na ụmụ ga-ama nsọ Igbo ụmụ fa ga-amụ ama nsọkwa Igbo ọ bụla ya bụ na Igbo chepụga agbụrụ gị ya bụ ọ bụla ya bụ na ịkpọrọ agbụrụ gị asị so andị mmadụ ihe ị na-eme kịta ngwa gị ikweta ihe ọbụla di gị gwa gị si ya yesa ọ sị gị ga-eyizinye minisket iyizinye ọ sị gị yibe sọsọ nke gbadara agbada ị na-eyi ọ sị gị gwa akwanyezi n'isi buru ibu na-eme yaga ịkwụsị ịkwanye isi buru ibu na-eme yaga ọ sịkwana gị kwanyebe isi buru ibu na-eme yaga na-awụchiche gị iru ịma gị iru gị niile a na-azị afụ ya so ntutu onye ọcha ntutu feki julie ọ sị gị mebe ụdị ahụ na ọ like ya imebie ọ sịkwana gị nọ short cut isi ka ọ like ihe ọbụla dị gị like ọ bụ ya ka ị ga-eme ka ọ wee dịrị gị na mma ndewonu nyere anyị akara ịfụnanya ma kesakwanụ ka emesịa n'o